ụfọdụ nọ befa na-alụ aeroplane, na-alụ kọmputa, na-manufacture anyị phone. Ebe ndị ọzọ nọ na befa na-manufacture enye ule, ụkwala nta, ọtụlụ ọkala na ọgbabulu ọtụpụ. Ka m kwuo ya ọzọ, ụfọdụ nọ na befa na manufacture aeroplane, computers, handset, GSM phones, etc. na-alụ ma aeroplane, na-alụ ma moto. Ebe ndị nke ọzọ nọ na befa na manufacture ụkwala nta, enye ule, ọtụlụ ọkala, ọmabulu ọtụpụ, na nke ọ ga-abụ eje na ebe nwa mmadụ na-alụ ụlọ, ego o ji alụ ụlọ agbarie. Otu aka nsi anabata gị n'oge ife dị omi nke taa. Afa m bụ Ifrem Ọnọnye. Ọ bụrụ na iso na ndị na-esonyere anyị na Facebook, ngwa biko pịara m aka na share button ngwa ngwa na tata fọjulu afọju. Ọ bụkwa na ị na-anụ ọnụ anyị na redio na ịchọ ka ị na-esonyere anyị na Facebook, chọọ anyị na Bitter Truth and Sweet Testimonies. Bitter Truth and Sweet Testimonies ya bụ eziokwu na-enu inu. Eziokwu na-enu inu mụpụtara akụkọ ọgbụgba ama na-atọ ụtọ. Eziokwu na-enu inu mụpụtara akụkọ ọgbụgba ama na-atọ ụtọ. Bitter Truth and Sweet Testimonies. Ndị na-esonyere anyị na Facebook, pịara m aka na share button ngwa ngwa ka anyị wee binie. Afa m bụ Ifrem Ọnọnye. Ebe anyị si bido taa bụ na ụfọdụ nọ n'obefa na manufacture anyị aeroplane, na manufacture anyị helicopter, na manufacture anyị moto, na manufacture anyị computers, na manufacture anyị ife ndị ọzọ niile anyị ji enyelu ndụ aka taa. Ebe ndị nke ọzọ nọ na befa wee na-alụ manufacture enye ule, na manufacture ụkwala nta, na manufacture ọtụrụ ọkala ya bụ stroke, na manufacture nke a na-eje enili ndị mmadụ ebe ha na-arụ ụlọ, eje na erie nwa mmadụ ebe ọ na-arụ ụlọ, ego o ji alụ ụlọ agbarie. Ebe anyị na-ene anya bụ na ọtụtụ ndị nọ kịta, tụmadụ ndị ntorobịa, young men and women, nwere ndị na-agbasi mbọ ike na their area of profession, that is ihe ha na-eme. Ma ndị na-azụ afịa, ma ndị na-alụ ọrụ aka, ma ndị na-agụ akwụkwọ, ma ndị na-alụ ọrụ oyibo. They know what they are doing, but their problem bụ gịnị mere na anyị ada aga n'iru. Ihe a doro m anya ọfụma. I am a professional in this field, but gịnị mere na m ada aga n'iru. Chineke gozie onye ọbụla na-anụ olu m n'abalị a. Pịara m aka na share button ma ọ bụ na ị na-eso na Facebook, biko na ngwa gee ntị ọfụma. Tupu m gaa n'iru, ka m yọọ mgbaghara maka izuụka gara aga. O nwere ihe m na-ekwu maka Titan, otu ụzọ n'ụzọ iri. M wee sị gị na ọ dị mkpa ka ị na-akwụ tithe, mana na o nwere ebe Baịbụl sị gị were tithe gị ji enye pastọ, ma ọ bụ prophet, ma ọ bụ fada, ma ọ bụ reverend fada, ma ọ bishop, ma ọ bụ apostle. M wee chọọ ka m gwa gị ebe ị ga-afụ ya na Deuteronomy chapter 26 verse 12. Mgbe m na-watchizi the video ka m chọpụtara na m kwuru, biko ihe dị ebe a bụ Deuteronomy chapter 26 verse 12, not Exodus. Ya bụ ọ bụ na ije na Deuteronomy chapter 26 verse 12,
ifu na Chineke merie ka o doo anya na mgbe ọbụla ị ga-akwụ tithe gị chọba ndị widows, chọba ndị na-enwero nne na nna, chọba ndị ọbịa, ndị ihe na-esiri ike na ndị ụwa na-atụ n'ọnụ. ị nwekwara ike consider the Levites. Ọ ndị a bụ ndị nwe otu ụzọ n'ụzọ iri gị tithe gị. Maka ndị na-eme argument si na ndị pastor na ndị fada na ndị reverend fada na ndị ụkọchukwu na ndị bishop na ndị church bụ ha nwa bụ Levites. Mana Bible gwara anyị na Levites bụ ndị na-enwere ihe nketa. They did not inherit anything na Israel. Ka a pastor ketara na ibe nna ya ga-esikwa onwe Levite, mana ọ bụrụ ya ka anyị bịa ikwuta. Kama m ga na-ekwusi ya ike si na tithe ị na-enye pastor dị mma ma ikpebie inye ya, no problem. Ma ọ sịkwa gị na ọ bụ na inyero tithe na ị ga-eje ọkụ mmụọ, onye na-agwa gị ya na-atịrị gị asị. Ka anyị chetazana ihe anyị na-ekwu. Gịnị mere na ndị mmadụ na-agba mbọ, ndị jere obodo oyibo na-agba mbọ ka ha nweta ihe nweta wee nata n'ụlọ, mana o wee ha anya na ha ama ihe ha na-eme, mana ihe na-eme ha ka ha na-enwere ike ịkọwa. N'izuụka gara aga onwe ka m si kụzielu gị na ọ bụ na iso na ndị nna ha, ọ bụ na nna gị na-aga ọfọ, na nna gị nwee mmụọ ọ dọtara nye ya ọnọdụ wee were ezinụlọ nyefee mmụọ dị otu a n'aka. Mgbe o ji ọjị n'aka, maọbụ nna gị maọbụ nna nna gị, o wee jide ọjị n'aka wee si ogwugwu maọbụ udo maọbụ arọbụnagụ maọbụ ide mmiri, ezinụlọ m niile dịkwa gị n'aka. O ji ọjị n'aka. Remember, it's your father or your grandfather ji ọjị n'aka wee si na ezinụlọ ya niile dịzi n'aka ogwugwu maọbụ dịzi n'aka udo, arọbụnagụ, ikenga maọbụ ide mmiri maọbụ mmụọ ọbụla ọzọ tutu nzu. Mgbe o mere ihe a, o mego an official handover, wele ezinụlọ dị otu a tinye mmụọ unu na-amara anyị ya n'aka. Ibinizi aka ịgbaba mbọ, mmụọ ị na-amara anyị ya asị gị nwe enwe ịma n'elu na-eso m gị. Ịzụkọta afịa akpụkwụ si na ịda azụzi na ọda agara gị ka ijelebe afịa rice and beans, ya bụ mmụọ esochikwa gị anya ebe afọ ị na-ele afịa rice and beans, jirekwa ihe ị na-eme na-aghasa ihe ọbụla itinyere aka ọ ghasaa ya. Maka gịnị? Ihe ị na-amarọ na-eso gị. Mana ana m ekpere gị ekpere n'abalị a, ọ bụ na ị na-anụ onu m, bido tata gaba ka ihe ị na-amarọ ghara ịmasị gị. Bido tata gaba ka ị ghara ịtasị afọ ihe a na-amarọ mgbe e metara. Bido tata gaba ka ihe ọbụla bụ mmụọ ejefere ezinụlọ gị n'aka mgbe gara aga na-anya isi na ọnya ga-ekwu ihe ga-eme na ndụ gị, ka mmụọ dị otu arapụ gị aka, rapụ ezinụlọ gị aka n'aha Jizọs Kraịst, amen. Ngwa na-egekwa m ntị. Cheta na ebe mbido taa bụ na onwe ndị nọ na be ha na manufacture plane, na manufacture kọmputa, na manufacture laptop, na manufacture moto, na manufacture motorcycle, na manufacture television. Mana onwe ndị nke nọ na befa mmakpọ ndị nke ahụ afa ihe a na manufacture bụla enye ule, ụkwara nta, ọtụrụ ọkala, amabulu ọtụpụ, and so on and so forth. Now, ọ bụ na nna gị so na ndị je gwọọ ọgwụ niere nwa mmadụ ebe ọ na-arụ ụlọ, gee ntị ọzọ, ọ bụ na nna gị so na ndị ji nsị na aja wee je gbachie ọganiru nwa mmadụ maka na ọ na-arụ ụlọ, ego ebe o si akpata ego wee mechie ego ahụ o ji n'aka, ego ahụ o ji arụ ụlọ gbarie n'aka ya. Ikekwa nna gị mere ya emecha anya na ọnọrọzi. Mana onwe ihe Chineke na-ekwu n'isi ezinụlọ dị otu a, ihe okwu Chineke kwuru ọ sị, and that is Exodus chapter 20 coming to verse 4, ọ sị, aga m eji ajọ omume nke ndị bụ nna wee leta ụmụ ha, leta ụmụ nke abụọ, letakwa nke atọ. Ka m kwụsịgodi ebe a.
welu nke anọ now 4 generations na Bible oyibo so no unto the 4th generation I will make research we chọpụta na 1 generation bụ 100 years nya bụ na 4 generations bụ 400 years ka ihe ọpụta bụ na family dị otu a na alụlụ anyị ahụ dia grandfather alụlụ gekwa m ntị ọfụma family dị otu a ọ bụ na dia grandmother ma dia great grandmother so na ndị je kochie nwa mmadụ ka ọ ghara ịnụ di maka nwere n'ebe a na-anụ onu m n'abalị a gasị m na enwero ndị na-ekechi mmadụ ka ha ghara ịnụ di onwere gasị m na enwere ihe bụ witchcraft amusu on ndị mmadụ mechara operate with witchcraft in the past ndị niile mere ihe dị otu a ezinụlọ ha jezie na anya ka ifu onye ka njisi gị tupu ị na-complain na ihe ị na-eme ada aga na ibidoro ịlụ ụlọ nọkata ego gị gbarie megodo research ka ị malụ ma onwe ka nna gị maọbụ nna nna gị maọbụ nna nna gị si wee commit ihe dị otu a in the past maka na ọ sị na ihe onye ji tụọra nwa mmadụ ihe o ji tụọra mmadụ ka a ga-eji tụọrọ ya that means na ihe onye ji tụọra nwa mmadụ ka a ga-eji tụkwara nwa ya mana ana m ekpere gị ekpere onye na-anụ onu m n'abalị a ebe ọ bụ na ị nọ na-anụ onu m ọ bụ na ị ga-ekwe bido tata gaba ị gaghị atazi afụfụ ihe ndị mgbe ochie metara ọzọ ya ka m ji gwa gị si mgbe a na-ele mmadụ n'oge slave trade ndị ọcha golu ndị mmadụ according to the history ha bịa na Igbo goo ndị mmadụ gokọlụ ndị mmadụ na-aje gbaa ha oru mgbe na-ajụ ajụ si ndị ahụ egolu ọkwa mmadụ lere ha onye lere nwanne ya emega arụ mana ebe ọ nọ josie njọ ike bụ na ụfọdụ lere nwaada mgbe kọwaa ya ebe a n'oge gara aga si na ile mmadụ ile nwoke dịkwa iche n'ile nwaada abụkwa kesi family elere nwaada nwekwara issue ọsọkwa gị kwelu ọsọrọ gị ekwena mana ihe na-atọ m obi ụtọ bụ na ịnọdụgodo na-asị ọ bụrụ eziokwu ikwusi ọ bụrụ eziokwu ịnọdụzi ya anị ịgwazi onwe gị nke bụ eziokwu ịjụzi onwe gị ajụjụ si gịnị kpatara na ọ nwere ihe na-aga na family anyị gịnị kpatara na-abịakwa n'ezinụlọ anyị na mma nke nwere isi adịrọ nkọ na nke dị nkọ enwere isi gịnị kpatara na mma ihe na-eme doo m anya mana ihe mee na m ada aga n'iru n'ihe a doro m anya na-eme ka m amarọ that's a big question and ọ bụ na isonyebe series of this program mgbe o ji bido ị ga-ama na m emepecha na so many things mepe anya so many people otu edi igwe si wee direct m aka m na-ayọ ọ bụ na ị na-eso m na Facebook pịara m aka na share button aka m na-ayọ ọ bụ na ị na-eso m na Facebook biko pịara m aka na share button then ọ bụ na ị na-anụ onu m na redio biko ka m na-ayọ gị mee ka agbata obi gị bịa kene nso na enwe m certain things nchọ ịtọpe kịta ka ndị mmadụ baa na nwere onwe and ọ bụ na ị na-anụ onu m na redio na ịchọ ka ị na-join anyị na Facebook chọọ m na bitter truth and sweet testimonies bitter truth and sweet testimonies ihe na-ekwu maka ndị lelu mmadụ mgbe ochie ọ ndị nna nna anyị ha lelu ndị nna nna anyị ha our ancestors lelu our ancestors our ancestors lelu their brothers you cannot deny that because ndị ọcha abịara ebe a golo oru naba without inwe onye ha nyere ego maọbụ onye ha nyere ihe ọzọ bụ eji mee trade by barter whether ma ha aghọgburu anyị aghọgbu maọbụ anyị nwa aghọgburu onwe anyị nọ nwanne lelu nwanne ya lebe ndị ọcha onye kpatara na so many people ma ihe ha na-eme mana ihe na-eme ha ka ha na-amarụ we are taking them one after the other maka na ọ bụ na nke dị otu emere be nna gị enwere ike ọgwụkwa ọzọ merụ dịka m kwuru maka oke obi ebe enwere nnukwu obi adị ebi na nkịtị so many obis na Igbo when you go deep down ịgba n'aka there are things I will not say on air
When you go deep down, Ibanaka. And they join the Bundu Kanyam Bobo, Habagina, Alusiaji Madu Guzobe. These are the things, atrocities for committed in Bochie out of ignorance. And these things there was an effect on their children and on their family now. And according to the Bible, now research I email, Bible could know unto the 4th generation. Also, the sins of the fathers shall be visited upon the children, and children's children, unto the 4th generation. And if one generation is 100 years, if one generation is 100 years, 4 generations is 400 years. Gini koputa. Na aru di otu emelu na ngula na ezinuna. Na ndị a na-amụta na ndị ga-amụta na ndị a ga-amụtakwa ka na-ata afọ ihe ha na-amara anyị ya unto the 4th generation, that is for 400 good years, until they come to the reality, until they come to realize na enwekwa na ihe dị wrong with us. Ada emeria big boy na big girl, ada emeria koga, ada emeria makwa Ndi Igbo, ada emeria amadu ụwa George, imodo chagodo ụwa George, reality na-eche gị, nke bụ eziokwu na-eche gị. Imechagodo slay mama, slay queen, imecha big boy niile na okwu ga-ada ekwu okwukwu. When you get back home, you will find out that something is wrong in your family. If you want to tell yourself the truth, you will find out. See, go nwa ego eziokwu si, anyị makwa na ihe anyị na-eme, mana ihe na-eme anyị ka m enwebe ike ịghọta. Oi, ebe problem ndị a nwere ike isi ka m na-emetụ aka. Mwe gwakwa gị again si gị, apart from ihe ndị nna nna anyị ha merụ, na ọ nwekwa ndị anyị ji aka anyị meta. Nji wee malụ gị atụsị gị, ọ bụ na ị bụ nwa okolobịa, na ọ nwee nwa agbọghọbịa ị na-agwa na ị ga-anụ ya, mgbe gbalụ gị ama mmụọ si gị, ịmakwa na ị nwebe ezigbo mkpebi na ị ga-anụ nwa agbọghọbịa, ejidekwana ya n'ọrụ. Maka ijide ya n'ọrụ, ijie n'ọrụ 2 years, 3 years, 4 years, ọsụalụ gị akwa, osielu gị nri, ọzalụ gị ụlọ, ofichalụ gị ụlọ, saalụ gị afele, kwadolu gị nri, ịbata irie nri o siri, irichekwa nri o siri, ịkwakwa ya iko n'elu nri ahụ iriri. Iwe si otu anya gị dị false hope. Arọ na abụ arọ ịtọ, ịkọzigharị ogologo akụkọ, push way out. Si staff bụrụ onye m ụzọ, onidiri ije be dibịa, onidiri ije be dibịa, ọ bụrụ onye ma ihe o kwesịrị ime, o mekata mee ya broda, ịtakata afụ n'ụwa gị, ịtakata afụfụ n'ụwa gị, you will not even know where your problem is coming from. But that's a very simple thing. You play game as a playboy, jide nwa mmadụ n'ọlụ. Ụfọdụ na-ejigidekwa sister n'ọlụ jilue to the extent na ị ga-asị anya ji ebiteli gị ego ka ị wetinye na business, ka ị mere na business ya ego pụta ka ijesi aje gbaa nkwụ ya, wale ịma na ọ bụrụ ihe ibu n'obi. O jesi abiteli gị ego na meeting, ị ghara ya jewalụ, ọ chọbazi ebe ọ ga-echi bitekwa ego wee kwuo ego bite na meeting. Ị na-ekwekwa ya nkwa na ị ga-anụ ya, ịtụbụ ya ime, isi ya ka eje wepụ afọ ime a na ịdịbe ready, ịdịzi ya ready ka atụbụ ime. O je wepụlụ gị afọ ime, at the end of the day rapụ ya. Sister agbari, o jekata ije bata n'aka ụdị mmadụ anyị, sister ahụ jekata ije bata n'aka anyị, agwụ ya ihe ọ ga-eme, o mee ya broda nke gị ekpomena. Ije godu so osi dị n'ụlọ ekpere, ọ gaghị awọkụ. Ikwuwa tight, ọ gaghị awọkụ. Ijekwa ọgwọ deliverance, ọ gaghị awọkụ. Igo ihe nsọ, ncha nsọ, ọ gaghị awọkụ. Igo handkerchief nsọ, ọ gaghị awọkụ. Igo mmiri nsọ, ọ gaghị awọkụ. Igo mmanụ nsọ, ọ gaghị awọkụ. Igo ude nsọ, okwuma nsọ, kwurikwuri nsọ, ogiri okpeyi nsọ, igochi ihe nsọ niile dị n'ụwa, ọ gaghị awọkụ. Maka ihe ji gị jisi gị ike,
These are the things anyị chọrọ ka anyị mepe anya ndị mmadụ, ka anyị dị very conscious of nke ndị mgbe ochie emeta na nke anyị nwaji aka anyị emeta, so that a na-ekwu na ihe na-eme adịghị aga aga, amala ife kpata na ihe na-eme adịghị aga aga, wee mara how to handle it. Obiro n'ijebe dibịa, I have handled cases of ndị gwa m na ha ejego na dibịa nka, jee na dibịa nka, jee na dibịa nka, ọwa ọkọrọ ọga, ọ bụrụ ihe niile ka a na-agwọrọ ọgwụ, ọ bụrụ ihe niile ka a na-etiri Holy Ghost fire. Sit down, ka anyị chọke n'ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ na ndụ gị, ka anyị chọke n'ebe mmiri si baa n'opi ụgbọgụrụ n'ezinụlọ gị. There are certain truths, anyị bụ ndị ozi Chineke, ọ bụrụ anyị niile ga-agwa gị ya. Biko onye na-anụ ọnụ m kịta, pịara m aka na share button. Onye na-anụ ọnụ m kịta, pịara m aka na share button. Na ndị na-eso m na Facebook, ndị na-anụ ọnụ m na radio, you can join me na Ephraim Ononye Ministry, sorry, na Bitter Truth and Sweet Testimonies. Ebe ị ga-enweta m bụ Bitter Truth and Sweet Testimonies. Thank you. Somebody na-ajụ na Facebook si, what shall we do then? Ebe a ka m na-aga now. Ọ bụrụ ije ụka jee gba kaadị ka iwefu man of God, agwagokwa m gị na onye ọbụla sị na ya na-ekpe ekpere mana ị ga-agba kaadị tupu ife ya, agwagokwa m gị na onye a bụ onye ori, ezigbote onye ori o. One chance. Again, agwagokwa m gị na onye ọbụla na-asị gị na ị ga-akwụ ụgwọ deliverance tupu anapụta gị, onye ori ka ọ bụ. Ada akwụ ụgwọ ekpere na ị ga-eso olili seed tupu Chineke aza ekpere gị. Onye na-agwa gị okwu a bụ ezigbote onye wayo, onye ori. Na ị ga-eso olili seed, so seed ka e wee za ekpere gị, onye ori ka ọ bụ. Na ihe kpata ihe ji esiri gị ike bụ na ị da akwụ tait, si ya na m si ya mechie ọnụ. Na ihe kpata things ji wee dị tight for you is because you don't pay your tithe. Si ya na m si ya mechie ya ọnụ ebe ahụ. N'eziokwu adịrị ya n'ọnụ. Ọ bụrụ ego ka eji lee unu, ọ bụrụ ego ka a ga-eji gbapụta unu. Bible says you shall know the truth and the truth shall make you free. Unu ga-amara nke bụ eziokwu ga-eme ka unu pụọ n'oru. Ngwa ka anyị chi ya na Exodus chapter 20 verse 4. Ọ sị na m ga-ewere ajọ omume nke ndị bụ nna leta ụmụ ha, agbụrụ nke abụọ, agbụrụ nke atọ, wee lue na nke anọ, bụ ndị na-akpọ m asị. Listen, bụ ndị na-akpọ m asị, ndị na-akpọ Chineke asị, that's ndị na-enere Chineke anya, ndị na-enwere ihe ha ji okwu Chineke kpọrọ. They will keep on suffering for the sins of their fathers. Ọ sị mana ana m emere nna ụmụ abụọ na ọgụ iri ebere, bụ ndị na-ahụ m n'anya na-edebekwa ihe nyere n'iwu. Onye na-ajụ what do we do then? Ọkwa ịnụgo answer. Ọ sị na ya ga-emere nna ụmụ abụọ na ọgụ iri ebere, bụ ndị na-ahụ m n'anya. Declare your love for God. Put it into practice. Declare your love for God. If na anyị nwe n'ebe Chineke nọ, put it into practice. Ọ bụrụ ikpekata ekpere asị gị jee dotachi ụwa, ije dotuo chi ụwa, dotuo onye ụwa. Ị na-adọtu chi ụwa, Chineke nke anyị na-ekwu maka ya sị gị enwena chi ọzọ tinyere m. Kedu chi ọzọ ị na-adọtu? Gị enwena chi ọzọ tinyere m, esi na ị ga-adọtu chi ụwa gị, onye nọrụ gị ụwa ka inye nri na agụụ na-agụ ya. Agụụ na-agụ chi gị ya bi. Anyway, inwe ike nye chi gị nri na agụụ na-agụ ya, na mụnwa chi nke m na-enye m nri. These are the things that you go deceive many. If you declare your love for God, if you declare your love for God, if you declare love for God, you will now know the things of God. And by so doing, Chineke ga-emere ga ebere gosi gị ebere ya na iru ọma. Ị na-ekpezi ekpere ga na-aga aga. Onye na-ajụ what shall we do then? Aka m enye gị ohere ka ị dere m ozi na message box. Gị nwanne afọ m na Facebook. Dere m ozi na message box because afọ na m ọ dị ka nọ outside the country.
amara m obodo ị nọ mana abụ m na ị nọrọ Nigeria wee na-anụ ihe m na-ekwu kịta. Dere m ozi na message box after the broadcast ka nyere gị aka gwa gị ihe ị ga-eme. Mana agwụgwụkwa gị number 1, declare your love for God ka ị wee soro na ndị a ga-emere ebere. Then ọ bụrụ na na-akụ Anambra steeti ebe a, aga m enye gị ohere ka mụ na gị fụ iru na iru. They will ask you to pay for motor that will carry pastors and prayer warriors come your house. Pay for some things like candles, olive oil. Wepụgodu candle na akụ. Ọ bụ na ị ga-akwụ ụgwọ moto ga-ebu pastors na prayer warriors bịa na be gị. Ọkwa gị chọ ka ha bịa, ha ga-eji ụkwụ bịa. If that is the case, ọ bụrụ case, ka ị ga-fage aghọ nnụnụ fele efele bịa na be gị. Ka ikwe ihe nwere meaning. Now, ọ bụrụ na na-akụ Anambra steeti, aga m afụ gị echi niile bụ Wednesday. Aga m edebe ọchị ịfụ gị iru na iru ma ọ bụ na ị chọọ. Ọ bụrụ na mmanya nkwa na-ekwe gị bụ na aga m anaghị ego ọbụla. Ana m echi aka n'obi m na-agwa gị that God will answer your prayers without anybody demanding any money from you. O nwere ego a na-ana gị shishi ma consultation fee ma whatever. O nwere ego anyị na-ana gị. But the important thing bụ na ị ga-eji ezi obi gị bịa n'okwukwe. Anyị anọdụ anyị nebe anya n'ihe na-eme na ndụ gị, n'ihe na-eme na family gị, wee chọta solution to it. Because na mgbe anyị ga-ekwukọrọ Igbo na abụ na ịtọ, time ya bụ 9 o'clock. On Sundays, ana m edebe free vehicle, moto na-ebute ndị mmadụ free from Ugwumba Junction, that is Elohim filling station na Mkpọ. Nya bụ na isi Ogidi, Ụmụdịọka, Ụmụnachi, Ụmụoji pụta Mkpọ Junction na Elohim filling station. Ibanye moto bus white edelu Ifrem Ononye Ministries, ada anaghị ego moto. Ọ bụ na isi Nnewi ihe ala wee pụta na Idemmili Junction, wee pụta na Ọba Junction Old Road. Ọba Junction Old Road kwụsị ebe ahụ. Ị ga-afụ moto white edelu Ifrem Ononye Ministries worldwide. Banye moto free. O nwere na anaghị ego ọbụla. Ihe anyị ji ebe ihe ọbụla free bụ na anyị mana Chineke ga-eme ka isi n'aka anyị dị mma. And n'isi n'aka anyị dị mma, anyị eribe ifenụ. Ọkwa ya ka m ji agba moto niile m na-agba. Ana m ego moto. Ọ ndị Chineke si n'aka ha aka anyị gozie na-egote moto na-enye anyị. Ọ bụrụ isi Owerri road na-abịa, bọọsụ anyị na-akwụ na show light, na-akwụkwọ na show light na Owerri road. Ebe a ka ọ ga-esi buru bịa free of charge. Time bụ 9 o'clock. Ọ bụrụ ijikwa moto nke aka gị, isi Mkpọ bata ma ọ bụ si Eziwe ka aka ọra bata, ịgbadapụ ugwu Idemmili n'aka ekpe ga-enwe nnukwu signpost eselu ụmụ nwaanyị kucha ejima ịtọ na ejima ịnọ. Ndị a bụ ndị na-achọbu nwa before, mana tata ha bụzi nne chi ụmụ. Then ọ bụrụ isi Asaba na-abịa gba Second Niger Bridge, isi Asaba na-abịa na gba Second Niger Bridge na-abịa straight after that flyover nke Idemmili, ị ga-afụ that big signpost eselu ndị ku nwa na Ifrem Ononye Ministries worldwide. Phone number ị nwere ike ịkpọ, phone number ị ga-akpọ ka anyị wee nyere gị aka maka direction ma ọ bụ ihe ọbụla ọzọ ị chọrọ ime inquiry bụ 080 66 60 90 00. Ka m kpọọ ya ọzọ 080 66 60 90 00 ma ọ bụ nke a 080 35 99 73 38. Ka m kpọọ ya ọzọ 080 35 99 73 38. Onye na-ajụ how to contact me outside Europe when I join na this broadcast, dere m ozi na message box na Facebook page ya Bitter Truth and Sweet Testimonies. Dere m ozi na message box. I'll give you attention after the broadcast. Mana ndị nke na-abịa abịa cheta Sunday 9 a.m. and Wednesdays 9 a.m. May God bless all of you. Ndị niile na-anụ ọnụ anyị na radio, as we continue with ndị Facebook, ndị radio, ana m asị unu bye bye for now. Afa m bụ Ifrem Ononye. Ka Chineke m gọzie unu n'aha Jizọs. Amen.